Watch us read. You can see the hand of this woman who was walking on the road, and there's something, a strange object fall on her and bite her. Since then, her hand started swelling. The hand started developing the sore. You can see the sore in the hand. You can see her crying because of the pain. Alose na tunu mewu ni no Odumeje na Hey, Jika na bala chukwe mewu Praise the Lord. Afam Caroline Ebuna. Abu nwa Mudioka na-ejebe di Nkwologidi. N'ọnwa April 12th ka m pụtara n'ụtụtụ ife nwa nọ na-akọ m n'aka ọ na-adị nke ogwu ụdọ m na-ekpesa enyi nwaanyị na-asa mama ife na-eme m n'aka nụa na ọ dị ka ogwu fọ ndị echefozi otu dị ka mmiri ọkụ na-etu chi na-efo ọ na-abawanye aka m wee razie etu anụa pụta ebe anụa dị ka ya sị na abụ ka ọ bụ bete ọ bụrụ abụ oge akalịa ife o nwere ife ọbụla pụta nsuso mmiri enu aka m rie etu anụa so mụ anọ nwa m wee jee n'ụlọ ụka anyị St. Philip Ogidi wele gwa man of God n'ebe a kpechalụ m ekpere tembe Oliver si nje na ọmụrụ ọgwụ nwa nfa ya enye m wee sị mbara m achọrọ egbu ọgwụ ọbụla then o nwazi one of our brother nwanne dị na mba afọ onye a bụ Sunday so onye nwa bifesi m bịa ka na ọ nwere ebe anyị eje nọ na nke Odumeje nọ n'Ọnịcha wee sị na ọ bụ na ọ nwere ego moto nji m bịa ka anyị jebe that Tuesday mụ na bụ wee bịa ebe anụma mpụta n'ezie odogwu karịrị odogwu maka ife mfugodoro n'anya m gosi m na Jizọs na ebe anụma dee n'oge o ji rutezi m n'ebe ni ka m nọ mgbe o ji rutezi m amazi m akwa ka m na-ebe obuzielu m tụpụ m ebe anụma wezelu ụkwụ ya wee zọba m so wazọpụ the poison family chifa na kafa o si na-enye ule kafa mee m so okwu nsoro m wee kene Chineke n'ọlụ ọma ọ lụrụ n'isi m. Look at the hands, clap your hands. Ohanemere. Shout Jesus 7 times. Jesus, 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 Jesus. Today, all your battle must be settled.